dakpo enyi. Obi adịghị kpọkịrịkpọ n'odumodu na mma, ụmụ ha na-eleta anya na chi magbuzi ha na mma. Aghọtaghị m ebe ihe bidoro wee mebie, ihe mma bụ na nye ncha mụ anya oge o mebi. Kedu nke bụ na anyị na-emezi ka ndị riri eri, ndị bunyere mpa n'aka ha emenyo ya na ndị eri. Eweta ka m ise mba ihe chọrọ wo custard. Onye riri eri nwanne eriela ya. Ilecha kara nwanyị mmadụ kpọ ya bean cake. Onye riri eri nwanne eriela ya. Agbọrọ gị Chinenye isi aha gị bụ n'ezi chai. Onye riri eri nwanne eriela ya. Asị gị omenala ilewezi anya n'elu. Onye riri eri nwanne eriela ya. Ị chọghị ịma ihe gbasara nna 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 gị, ịmacha ihe gbasara nna nna ndị ọcha. Nwa bekee chegharịa ọza aha bekee, gị nwa chegharịa ịza aha bekee. Nnamdi ahụla m gị onye isi ojii wụ nwa bekee. Now let me switch it up for people in the west so they can understand that I know that no knowledge is a waste. But you've taught me enough, I can take it from here. You don't need to direct me go any further. You've taught my brothers all against me, and they don't appreciate me, they don't even respect our forefathers. You don't appreciate cause I speak my mother tongue in my fatherland. I'll let my mother talk till my fatherland. Then I take off back to my motherland, speak my mother tongue in my farmland. You see, second me back home, the universe don't lie like a solid backbone. Akpọrọ Kelechi, isaha gị bụ Kelly. Ebe liri gị nwanne erela ya. Ejiri asụsụ bekee na-akụziri gị Igbo. Ebe liri gị nwanne erela ya. Iche na ị ga-eji fuli Igbo gwanụ ya onye ọcha. Chai, ebe liri gị nwanne erela ya. Ha, erela ya, erela ya, erela ya, nwanne erela ya, erela ya, erela ya, erela ya, nwanne erela ya.